never na game taking a quamon because na Choromi Moon hockey. Only on a fair back at Afiabu Henry Ikechukwu Obu driver na onagba between Togo, Ghana, Nigeria, magasi driver on a lolo dear. Obu Anambra state. Onyun na fair back at while onyun na fair back beginning. Anni nwoke omiti Igbo onye Igbo ayi onye Anambra steeti be ha afọ onye nke abụgịnị Nnọli Emeka Titus Nneli Emeka Titus bafia. Gịnị me somebody raised an alarm ebe last year na yana the guy is a very good driver. That is why you say gịnị ị na-emeke ihe n'ụwa ma ndị ezigbo mmadụ as mmadụ and you yourself bụla ezigbo mmadụ maka ada ama amasị na ndị ba na-asị na ọgọ na mụta nwa. So the guy raised the alarm wee bụrụ na enyi ya nwoke being this driver and has been good to him. Also all of a sudden the guy stop replying messages. He's no longer go out of the blues the guy disappear. Or the konya bia ntolo just be pikile and he left the scene. Go banketi. All of a sudden, up from nowhere, the guy sent the message no na nga na Togo. Gini na-eme enyi ya nwoke being gini Nnọli Emeka Titus aso onye Igbo onye Anambra bia o ha kwa sana bụ ndị Anambra. Gini me na Henry akuya Nnọli Titus say gini na ya enyi ya nwoke je bululi ya grafia gas cylinder bụ n'alụ nwunye na Nigeria. Achọrọ m ime isi dị afa that is all they can escape. Driver being Ikechukwu ka ebile gas o maro na enyi ya nwoke omiti bụ onye Igbo onye Anambra steeti tili ihe na that gas cylinder bụ ihe nwanne me nwanne ihe gịnị nwanne melo nwanne obulunu ihe we bulu bezon nwanne ya nwoke daily using. He never knew. Oliteja na border between Nigeria mago Lome Togo imagunu unu igbafe those ibande checkpoint na no na Lome that side ya fa ndị checking imaga na check immigration okuchigwe yes obunu na ejegwe that side ya for them da. E will you turn at on ya imaga say driver na what you carry ebutu si achi ikicha I say na this cylinder gas ordinary olo or empty gas somebody meet my friend bụrụkwa nwanne m nwoke bụ onye Igbo pụrụ onye Anambra bilem simonlu mbi ya nwunye. I say na the gas the unusual heavy o si na anyanwa imago onye ebili ihe o nwere ike in one thing imago nwe ka mmadụ se mo si na adonye golu ngia na moto o si gas ordinary o si mba maybe he didn't pay attention but that's by the way ka ikwu ha ji bịa o we bulu the thing ndị dia west ka ha cheki the thing ewe cheki ya ewe fụrụ na ihe na aṅụ n'ụwa bụ ọgwụ ike a na-aṅụ ma nke na-ese ese ma nke a na-akpọ ndị n'ime that gas. So ị na-achọ ịgwa m na kịta na Henry Ikechukwu na-ata afụfụ na prison Togo because na nwanne nwoke bụ gịnị bụ Nnọli Titus. Nwanne nwoke bụ Nnọli Titus bụ ihe lapatalia. This driver now is suffering in Togo jail today because this person ọkpọ nwanne bụ onye melia o ji wee nọrọ ebe ọ nọ today. Keta this person na-agba n'ọsọ. This person kete na feba all ba n'ọsọ afrozi anya nọzi around. He is now getting at large. It is also getting an eye opener to anybody. Be you who be it anybody immediately, especially in the airport. Especially in the airport. We are boarding the same flight or because let me keep this bag here. Since you are here waiting, okay, flight in aboard. Don't even answer that question. Don't even answer that question or can I actually use the restroom, please? Can I drop?
ikwekwa na ha ka nkụ na airport, ha ka nkụ na airport. Kita nwanne eme na nwanne we nọ na jail today. As I'm speaking to you now, this man bụ driver kwesị appear na court on Monday or so, mana amarọlụ m na o mere appear pending mgbe njiwe for this video. I will hela when I circulate this video biko onye mmalụ nneli anụnwa Titus anụnwa si biko si gwa ya na nwanne nwoke obele gas container ihe nya ji ebi nwunye nọ na jail na Togo. Ọ bụrụ na ịma na ihe email aka gị kwụ ọtọ, why are you now running? Gịnị mere iji agba ọsọ? Gịnị mere iji agba ọsọ? So gị na nwunye gị bụ ndị na-azụ ọgwụ ike nụ, a na-azụ ọgaranya na ikem. Ihe akwa unu megide ụmụ nwanne unu na paki mgbe ahụ ị echekpọta mmadụ Naijiria, ị na-anụ paki, nwanne gị nwoke ada anụ paki, ịpụta iwere nwanne gị mee collateral gbalịa isi onwe gị. Kịta eji nwanne gị nwoke onye Anambra steeti as a driver, as a transporter, na-achọ ihe ụmụ ya yeli iji na Togo since na Togo jail. Togo onye Igbo nwe ike ọ naghị anụ fọrọ nsị, onye Igbo ibe gị ike obi mee mmadụ ọzọkwa ya bụ na onye ha abụrụ onye Igbo. Must you endanger somebody's life just because of your selfish gain? Must you endanger somebody's life because of your selfish gain? Ka njikene ndị ọmọfụ ndị be anyị na-achụ ego anụnwa, unu na-achụ ego ọla ọbala, unu na-achụ ego ọgwụ ego. What if na ọ bụrụ na this man na-apụta gbafufuo ya n'ụzọ, will you in a way agree na onwe he believe this guy? A lot of people like that are suffering somewhere because na ha chọrọ inyere mmadụ aka. I don't know why ndị ezigbo mmadụ ji atala afụfụ n'ụwa n'ụwa na ndị ajọ mmadụ kwesịrị ịdị na-anwụ. Ndị ajọ mmadụ kwesịrị ịdị na-anwụ, ndị ajọ mmadụ kwesịrị ịdị na-anali ya woto. Ọ bụrụzia ndị ezigbo mmadụ ya na-ata afụfụ. Ọ dị ọkwa na mma ngwa na the voice note mmadụ the guy sendili pictures ya na jail release online. Ọ sịrị ya n'oyibo biko ihe njikọwa ya n'Igbo because onwe ndị na ha anụcha oyibo ọfụma mana pays ya na attention na the full video. Ka ọ dịkwa. I have a friend that is a commercial driver that shuttles between Maza in Lagos and Ghana. So I noticed I've not been able to get in contact with him for some time, but suddenly out of the blues, he just sent me some messages on WhatsApp, and he happened to be in a jail in Togo, one of the jail in Togo border or something. So I was like, what's going on? He sent me a lot of pictures from the jail. What's going on, man? Why are you in jail in a foreign country? Then he told me he has a friend in Ghana. He's an Igbo guy like himself. So he was going to come to Lagos. Then this guy gave him a cylinder to deliver to his wife in Lagos. But along the way, he was caught with the cylinder and the police had to force the cylinder to open. Then they found cannabis and all sorts of drugs in the cylinder. So he's been sent to jail and he's supposed to appear in front of a judge, I think 2 days ago, which was Monday or something. So, and his wife has been communicating with me as well. We are trying to get hold of the guy. They are both from Anambra. I have the wife sent me the guy's NIN and the guy's picture. I don't just know what channel I could use to like let people know the kind of evil that other guy is all about. So, and since I've been following you for a long time, I think maybe I should talk to you if there's something you can do for this guy, please.